Or the better now. Turn aso. Different to the front. Ị gara eyipụ no panty na yite na vuru na ike gị na ọtọ gị bịa mee gị interview. Ị gara eyipụte panty akwa ihe ka iyi na-asị m na ọgwụ tight. Ị gara ga soro panty bịa nga mee gị interview. Ị hụrụ otu ọnụ nshi gị si egosi ga? Ị hụrụ otu ọnụ nshi gị nke isi anyụasị si egosi ga? Bịara nga for interview. Yes, sir. Like ihe iji aja kashi gị eze here. Sorry, sir. Ị masị isi gị adịla deti gị bịa nga ya wụrụ nga ka ị bịara ịkọ ya. Mepewe onwe gị akpa deti. Mepewe onwe gị. Mepewe onwe gị nwata. Sorry, sir. Bịara nga bịa aja gị eze. Ijekere onye eze. Ọ gị ka m tụga ejekere onye eze. Oh, nobody. Go tanya de ka ndị nọ m swing. Iwe fọ na ala gị bilo toke lara maso. Okay, sir. Otele Rosana. Ne gine de here. Aru? Eh? Ne. Wepụ aka n'ukwu gị. Isi ihe awụ gịnị? Arumo. Arụgo. Arụgo. Eh? Na-enwere ndị iwu coach gị iwu coach. Eh? Ọ gị ka m jụ gị iwu coach. No, sir. Artist. Asị m gị artist mepe okwu gị. Iti ka m jụ gị here. Iti na m egwegwu here. No, sir. No, sir. Otele Rosana. Now, how many are you in this body? One. One. Ofu. Unu dị ofu n'ahụ a. Yes, sir. Naanị gị nwe ahụ a. Yes, sir. Otele Rosana. Mechie ụkwụ. Tọnụ kodi azụ. Wefee ntutu gị front. Gaa front. Hey. Ekene ekwele ihe ọdụ. Bịa na-esi unu dị ole na ahụ ke. Ofu naanị. Eh? Yes, sir. Ofu naanị ka edede ha. Chineke na onye na-aga n'aka ya na-aga ịdagbu. Family ndị ole ka ị chọrọ ịgawa na nke ha? Ka ọwụla. Ije eri nri? No, sir. Ije eri nri? Mba. Hey! Na-enwe police case enwekwa kwa mmadụ anọ ga-abịa shọta ihe ego. Kwenu ihe m gwara gị onye ọbụla ị gara n'ụlọ ya ịdagbuo ragbuo ọkwa mmadụ anọ ga-abịa polisi ahụ bịa shọta ihe ego. That's the mkpa ha ka gị lekwe nke ha ehi ịbịara gasị mme gị interview like this. Bịa were fonu gị. Ịgwara m na ụlọ dị naanị okwu. Akụchezi ahụ m na-amepụta ogige ya. Akụchezi ahụ na-amepụta ogige ya. Lee hiti gbaga gị. Lee hiti gbaga gị. Ịnọkwa n'iro. Ihe a mmiri izo ga-ebere tante. Ite na ihe ọchị. Kwa nke ọbụla ị hụrụ chicken ga-ata. Nke ọbụla akpọghị ga ha ngata ga duru ataghị anụ ataghị ama azụ. Kọmanda wee fọdụ wele ihu ga ahazụ. Wele ihu ga ahazụ. Wele ihu ga ahazụ. Yes, wee fọdụ akwụrụ ọtọ ma eme gị tazụ. Wee fọdụ akwụrụ ọtọ ma eme gị tazụ. Achọrọ gị how many are you? Okay, sir. Nọrọ dị a kwụrụ like that.
Throw like that. Then he could shoot me. Abba, cover time and this shine. Abba, look at me here, look at me here. Well, fat. Messi time motor. Okay, when you be taken, yeah, when I can't abo. What not get Parokumadan? No, Parokumadan, no. And I took how many are you in this morning? Guess him a fool. Again, a church now. Emma get here. We are 20. We are legion. Get Harima, Mapinko. Iblana interview now. It's like man got the lofu. It's lofu. Oh yeah, what I can't. I didn't put in the Raza. They were I had la who wait. What I can't for say anything. Bishop. I see Bishop you. Oshirike. I didn't put no dinana. No free for guessing on the food. They were had la Bishop Oshirike. Remove it. Bishop Oshirike. I may refill. Let he kush woman. It's therefore 22. Is it? 22. It is 22 while like this. What's your camera? 2004. They were for na last. Oh yeah. They were for na last. Go back. Otele Rosana. Oh yeah, jump up. Oh yeah, hit him. Come on, I said jump up. Hit him. That's your hand down. Yes, facing here, jump up. That's here back, jump up. Oh yeah, hit him. You see, hit him. Oh yeah, you see, hit him. Come on, here we jump up. I see you are back at the jump up. I'm a bit here. Oh yeah. Bishop, you are up. Jump up. How many are you this morning? Get small. You know they bully on with I say jump up. Hit him. Jump up. I will bring you down. What back? Bishop, up and I Up. I say jump up. Hey, Chilekenna. Upon us, I recrono buying. Look at you. Won't go back here. Ready, Salamba. Then you but Hassan, John, dear. What age? Hippopotamus, Hassan, John, dear. Magna Pagodendo. Yes, sir. It's your mole. No, I will. What about name? Okay, you not get no to none of the oh, walk, Mamma. And I go like Wamadu. LA University. College of Health. What is health? Health is process of keeping health. It's our one, yeah. It's a health one, yeah. Health is keeping healthy. Keeping uru no. Health is keeping up. What is health? Health can be defined as
eating and keeping healthy. Why are we eating? Eating, my G, med. Health is defined. Eating. Otu ehi ga-eri nna ya without health eating. Otu ehi ga-atụrụtụrụ mpago taa rie nna gị mụrụ gị n'afọ ụtụtụ ya rie ya with mmanụ. We rie ya with mmanụ ebe health eating. What is health, nwa bingo? Bishop, health is Ndị shop. sorry, sir. Ndị shop mepe ụkwụ gị ahụ mbirisi baa gị n'ụkwụ. Mepeta ụkwụ gị ahụ mbirisi baa gị n'ụkwụ. Look at. But make sure again. Ask him make sure again. Look at. Health one year. Health is keeping healthy. In the vitamin, nutrients. They may argue. I think she's doing exercise now. Vitamin. I think she's medical whole get. It will you. Lekwa nge ha ịka yi ihe dị tight. Lekwa nge echi na ọtọ ishi na ịma na ihe ndị ihe. Lekwa nge ha ga na-eyipe nga ihe breeze a na-abaghị nke ọbụla. Ebara nge etigere m health is keeping. Lekwa anyị otu na anaghị nwatakịrị dị ka gị. Lekwa odi anyị gara para. Lekwa labs gị. Ewere labs echi na were labs akụgbuo m echi ya. Oh God. Come on, not like that. Not like that. Not like that. Hello, DJ Choga. Fine man, sweet boy. Fine man, sweet boy. Otu na na mother broke it later. Fine man, sweet boy. Otu na na only an I hear saga in a fine man, got a sweet boy. Otu na na eh? Hippopotamus, otu na na fine man, sweet boy. Okay, now. Hippopotamus to a fine man and sweet boy. Ematalam okay. Yes. Umuoko leke ematala. 2 above. Kehemen haloge. I like them, huh? Okay, go on, boy, not like it, huh? Huh? Yes, sir. Go on, boy, not like it, huh? Give him a like it. Yes, sir. I'm a man. Oh no. Give him a like it, huh? The Basha power. A la wow, I go the agua. Hajile kwezoko. Hajile all straightforward. Umuoke ole na social media ka inyere number gị. Just ofu. Ndị mụ na ha sa my life. That's all. Onye ahụ inyere number gị na social media ahụ ya gịnị? Justin. Ọ gbara gị enyi. Olu. Eleghị iji nye ya number gị na social media ebe ma na enweghị ọzọ. Ọ pụtara life, so mụ na ọ gbanwere ọ pụtara life ọkpọ. Ọ pụtara life ọkpọ. Bishop ọkwa na afụ m. Bishop ọkwa afụga m ofu. Ọkpa afụga gị ofu. Yes, sir. Oya, mechie ya. Mechie dị ọkpa. Oya, hand left. Now, wulie elu, come on, wulie elu ọsịsọ. Ask you wulie elu. Hand left. Oya. Hand left. Oya, come on, jump up. I said jump up. I said you jump up. I will bring you down. Jump up. Hand left. Jump up. I think you jump up. Jump up.
Bishop, you can't go. Hey, Bishop, what are you doing? You know, pull out of for long. I'm not a quarter. Or that, you are a quarter. Eh? Hey. Mpago no dia. No, sir. Mpago dia. Oh, no, yeah. Debish na water. Abuja. Mpago wo ye police. Olo. Hey, ya would have. Thank you, sir. Hey. Yes. In Egamont. Yes, sir. It's of people gata. Mpa, now work on myself. It's of people At least. Yes, sir. The only best way is to talk or takushi riaban. Or causes gary. You retire regularly also through at Abal. In the morning. Okay, sir. Get in the morning. You get really only 12 o'clock. 12 o'clock. In an end, we're gonna. Yes, sir. Get any home emergy. He wrote it 2 years. I've come here, I never make up a social. Yes, sir. He wrote it 2 years. Gave your man making the real intent. Eh? So it's Burogi. 53 years. Gave you for the real intent. 53, cha. 53. 3 years. Okay, sir. I'm saying I lot already. Eh? Yes, sir. 3 years. Maybe for my own interview. To me, it can warm my to me. But I'm getting post to it. No? Yes, sir. Okay, sir. It's a make interview. Yes, now. I was in Muakana. Yes, sir. Yes, sir. Yeah. Yes, sir. Okay. Gịnị ka ị na-arụ? amụ ahịa ebe erega tiles, building materials. Ị na-amụ ahịa? Yes, sir. Okay, rụwa bụ ọrụ. Ee. Iji ụmụ ole? Enwebeghị, amụbeghị m nwa. You think I'm something you get Sorry, sir. Sorry, sir. Sorry, sir. Asị egwu a na-akụ dị agwa agbanye egwu ahụ. Sir, ọpụwala. Sorry, sir. Sorry, sir. Ndị Awụsa ole trala gị? Sir, isi gịnị? Ndị Awụsa ole trala gị? Owero. Ha ji asọ m oyi. Egwu ahụ na-akụ n'aka n'ọkọchị this interview. Egwu ahụ na-akụ na disturb m. Sir, I'll leave. Sorry, sir. Ndị Awụsa ole trala gị? No, where, sir? No one. Enwere mgbe ị gbarala akwụla mbụ? Mba.
Ele reason mere eji chọọ ịlụ di at this age now in 22 years. Abroad like ịlụ di mụ na onye ahụ ekide eme enyi to get to know each other abroad rush. Okay, chọwa bụ ịlụ di bịara for nke inwe friend person gị na ya ga na Somebody serious and mature. I gonna plan why. Gị ya ebere n'ofe enyi nwoke. Let's go straight. No, if it's the boat, anyone, I'll get to know him first. Interview boyfriend. Interview day. Reason mere eji chọrọ ịlụ di ebe ị bịara for interview di reason eji chọrọ ịlụ di ebe ị bịara for interview. Reason chọrọ ịlụ di at least mbido na young age a plan wa future bring your kids up. Ị nọrọla ụta gị na ndị enyi gị nwaanyị nwere amụ na-agba asị amụ nwoke na-agba asị. Yes. Ele ihe unu na-akọ maka amụ nwoke ọbụla idi? Enyi nwaanyị jiri agwa m na enyi ya nwoke ọ bụ otu ọ si chọọ mana ha tọkwara m ha ji for 3 years to 2 years tom so mụ na ha ụda ebiri. Ọ na-agwa gị na enyi ya nwoke enwe gịnị? Ihe ọ na-eri o wedị ihe ọ laikiri ana oji. Ọsọ ọ chọrọ what size? According to us, ọ ji like ndị gbara agba ndị kajara akaja. Nke gị nwa ele ihe na-agwakwana ha maka nke gị na enyi nwoke? Olo mụ aji egwa ha si na nke ọbụla mana adị m like nke buru ibu. Imele nwaanyị na nwaanyị mbụ? Ha ọwa arụ mba. Iwu onye ebe? Abụ m onye Imo steeti onye isi ala mba anọ. Ebe n'isi ala mba anọ? Amarakụ Ugiri Ibeme. Ugiri Ibeme. Ebe na Ugiri Ibeme? Umodom. Ara ọgbala gị mbụ? Olo. Enwere mgbe nwoke ibe m gwarala gị na ị na-eshi ushi? Olo. Ndị adị very neat. Ị na-like ndị nọ na ụmụ nwoke lụrụla nwaanyị ka ụmụ okorobịa? Ụmụ okorobịa. Gị na nwoke nọ na lụrụla nwaanyị o mekọla mbụ? Mba. Ijiri aka gị gba nwoke enyi mbụ? Mba. Ị likere ego too much? Bishop, adị m like business so nda like ego because inye m ego njiri ame business so nna like ego ma tụkwala ashị. Nwoke gị na nwoke nọrọ na ego ole ka ị ga na-alike ka ọ na-enye gị? Yes. I wouldn't onye nwe choice. I were m choice mana agba m ego na ọ bụ n'akpa mana so far na ọ na-enye m onwe nke nye ya desara m ga appreciate kwa ya. Ihe dị ka ego ole ka ị ga-aka eme appreciate very happy? Bishop, any amount, even the little ọ ga-enye m ga appreciate kwa ya. Enwere mgbe ị zurule ihe mmadụ mbụ? Olu, mba. Ụmụ nwoke ndị ataghị gị ha tara gị n'ọhịa ka ha tara gị n'ụlọ ka ha tara gị n'ama? N'ụlọ. Ọ n'ụlọ nne gị na nna gị ka ọ n'ụlọ ha? N'ụlọ ha. Ele ihe ha gwara gị eji taa gị?
All normal mutual feelings. I love wine. All like I like kwaya. I hụrụ wine n'anya. Kemgbe a na-ata gị na-eji ogbe ata gị ka na-ata gị without. Okwu na wee. Ọ gị na-azụta ka ha na-azụta? Ha nwa na-azụ. Ka ebe isi na-awọchị m? Abuja. Ebe na Abuja. Kubwa. Enyi nwe na-eti mkpu gị n'ebe akwa. Owe nke m na-eme eme. Ị na-adị mean ma enyi nwa. Olu, m ga-just na smile. Ọ ya smile wo tisha smile ma ege enyi. Kwa na m ka m just smile. Genotype gị? AS. AS. Yes, sir. Blood group gị? O positive. Ngwa gee ntị. Yes, sir. Aga m ga-asị gị kpọọ nọmba gị. Ịghọtara? Because to me ka dị too young. Yes, sir. Onye ọbụla chọrọ gị kpọọ your Facebook. Enwe m Facebook account. Kpọọ your Instagram. Enwe m Instagram account. Awụ m onye social media. Iwu onye social media. Ama m na ịrawa lọtọ already. Ọwụ n'aka m ka ị ga-esi na-abịa n'aka gị. Ama m na ịdị mkpa n'ọtụ. But ọ ga-esi n'aka m gị ike ga agbaka. Ịghọtara? Ọ na-ebela 53. M sị gị na gị kpọọ nọmba because ị hụrụ ndị a niile nọ nga na enwe ndị na-etecha ihe n'ọnụ. Ha ete ya n'ọnụ like this. Ha bịa nata gị. Ha nata gị. Ha ga-aragide gị echefuo na ị ga-alụ di. Nọrọ n'aka ha 8 years. Mana Bishop. Ewe m onye nwoke onye ezi ite Mbaise. Ị nwere enyi nwoke? Yes, sir. Okay, ị nwere enyi nwoke gị bịazie nga ka ị bịa for interview. Olo, ọ nọ around. Ọ na-ebe? Ọ nọ na Austria. Ọ nọ Austria. Ị nwere enyi nwoke na Austria gị bịazie ya for interview for what? Because mụ na ya anaghịzi. Gịnị ya anaghịzi? Yes. Okay, chọrọ na ịkpọ nọmba gị? No problem. Ụmụaka ugbu a kpọwanụ nọmba gị. 090 Kpọwa. 46 Kpọwanụ nọmba 45. Okay, sorry, sir. 090 46 45 0504. Kpọwa nọmba gị. 090 46 45 0504.